Anyị kọwaa maka myiriudaume. Myiriudaume bụ mkpụrụ edemede si n'oghere imi akpọpụta. Ha dị abụọ n'asụsụ Igbo. Ya bụ mi na le. Call them using the nasal cavity. Mi na le. Mi, le. Ha na-abụ bụ the myiriudaume anyị nwere na Igbo. Myiriudaume sokwa bụrụ mgbochi ume. Mi na le a kịta, mi na le, ha na-arụ ọrụ mgbochi ume, mi na le na-arụ ọrụ dịka mgbochi ume, na-arụkwa ọrụ dịka myiriudaume. Ha na-arụ ọrụ dịka mgbochi ume mgbe ha na-enweghị ụda. Ọ bụ ụdaume na-enye ha ụda. Ha ama nkwuru nwa onwe ha, ha ama mmebenwe okwu, ha ama nwenwe ụda aka ha. Mgbe ọbụla ọ bụ ụdaume na-enye mi na le ụda, ị maa na ha na-arụ ọrụ dịka mgbochi ume. Mana mgbe ọbụla mi na le kwuru onwe ha n'asụsụ Igbo nwee ụda aka ha, ị maa na ha na-arụ ọrụ dịka myiriudaume. When mi and le get their sound and support from udaume, that is the vowels, they are working as a consonant, that is mgbochi ume. But when they are able to stand on their own, make a sound of their own, give a meaning, form a word while standing on their own, they are working as myiriudaume. That is the difference. That they do two words in Igbo. They can serve as they can serve as mgbochi ume and also serve as myiriudaume.